supply passing money to native doctors. Because government need to do something about this. Governor Solo don't need to do something about this. Because I kubezu kwa na abani a ngba na kugba asizo nyo na sachi beze di whole compound and then mepe do then onwe one guy na akpọ mmiri motion ka ije we maria onye Enugu isike bai wesizi ngwa wesiji ngozi bụ Sunday keba si agafe na azụ ụlọ je check good backyard no nwere ụzọ ya afro wara with that nwe elobisa bụ na-emedi bịa akọdịdo ka ndị mmadụ si akọwa. So go gafe na azụ ebe ahụ go na gafe na azụ ebe ahụ onye ọbụla na-asachisi ebe niile so mụ onye ọbụla dịzi sachin ka amara ife na-eme then mgbe Sunday si na azụ na-apụtazi so ya obi test afugo na Sunday kebe bụ di Ngozi ejego na azụ ebe a confirm ha that no ebe a na azụ ebe a ka ebu Ngozi tinye na pit wee na-apụtazi bute iwe so ya nwa the guy arachapụ ọsọ bụ obi test go na bazo so a barista mamu nwa onye ọbụla achụgbazi eje guy I nwere rozi the guy o ife me na that night if you so I can achu osa mmiri na abịa o mmiri na ezigbo mmiri na eso because I go report ndị ogbunike nyere anyị no 24 hours before na achọba nwanne nwa bụ Ngozi Idoko bụ nurse and then mwa we gwasi efu say na mwa I can't take it na mwa ye take here by each be 24 hours before na achobia na ga na achu ya ti 24 hours ahụ no bụrụ ụlọ na ma ya lara ụlọ no nya na ekwu ife abụ nwanne nwa anyị kede ife ahụ agbanye no nugo di ono nwe ife bụ that even a family no nwe ndị dịwara iche ịghọta because onye ọbụla m nasịrị ya na onye anọ m atọrọ ya you can't believe because so ifu na mo ifu face m ifuge so mgbe so go ga na se gbadoro ka obi tesa agbabara ọsọ anyị jidezie enyi nwanya iPhone ime room ya kpoburu anyị harassment ahụ kụbazie ya ife on that process anyị na-akụ ife ndị security wee bịa ebe ahụ wee siza anyị kụgbude because na anyị kụgbu ya na anyị enwetara evidence anyị chọrọ inwetasi. So for now kedu process kedu ihe unu na-ekwutezi about the police ka ife all over na alụzi to make sure that they get that guy that onye nwaanyị ahụ onu uchi go up of us go with some dibia pana supply pass money if in itself that they came bezi ebe ahụ. Wait it's like the lady confessing na ha na supply passing money to native doctors. Because government need to do something about this. Governor Solo don't need to do something about this. Because so young with the girl one idea if I need it and the 5 or passing mother na pro passing one name mine I feel the fresh. This thing is happening in Anambra State. Governor Solo, please. He has not a go be go to the so that means like what the guy have the name this time. The girl na kwa no brother that came be here. Na fufa ka esi na eburu apa. Then ebu apa na aga. Asofa ka ife ebu na apa. So ndị mmadụ no anu nkịta. Which is no anu mmadụ. Anu mmadụ ka fa. So that girl no be involved for what his boyfriend is doing, slaughtering his fellow human being. Na ele pass. Akuna ni ho na-ekwe ba. Na ha ga na better guy, but ha no better guy. Now have for some parts. Money and they listen to Dibia. So they need to provide those Dibias. I just need we hear the bar near Marolo 3 girls with 4 boys. In a roll never solo and a generalist in the mother pass. And the Dibia and let's see over 1 and the Dibia. The security will be what I give. So they are keeping quiet. No, it's not good. Ụmụ Igbo ụmụnne m afọrọ m ihe onyonyo a kemgbe abalị anya mmiri na-agba m ihe gbasalụ nọọsụ dị ime egbu anya mmiri na-agba m ụdị akwa nwaanyị ya bịa ma ụdị mkpu o tiri mgbe akọrọ ya ife akọrọ ya unu nụziri mmadụ na ụmụ nwaanyị ịtọ ụmụ nwoke nọ ndị so ele anụ mmadụ akwụrụ ọtọ na-abọ nwa nọ n'afọ na-ebe akwụrụ ọtọ na-aba anụ mmadụ agbanyeghị ife mere na-eze agụ efudo nwe ndị n'ọkwa paịpụ olo na-arụ ana na-epu eze elu aka nwee ife ndị a na-agacha on under our nose
amụrụ m ife sekuriti a na-adị eme na South East ọ na-adị ka ozi nwaanyị anụtara ọfụ. Amụrụ m the kind of program, amụrụ m the project a na-adị enyebe na security department ya. Ya ọpụpụrụ nọ emere anị ya ememe ọ dịka for politics. O kwesịrị inwe consistency, ekwesịrị enwe maintenance culture ife gbasara security. Negodu nnọọ ka esi wee duna nwaanyị mmụọ. Jugodo onwe gị, ndị a na-egbu mmadụ kedu uru ha ba na society? Mana nwaanyị a kịta na-azọ ndụ, nwaanyị a na-esave many lives. Nya ka ejidere ndụ ya naanị iyi. Onwe ndị ọ na-agba injection, onwe ndị ọ ka jide ya treatment. Ọ na-ele ọgwụ. Ọkwa home service ka ọ na-eje wee duna ya mmụọ. Ọkwa home service. Mana gbakọkene mmadụ ọ na-agburu ya anụ na ndị a na-ele pass a ka ị marụ the economic value, ka ị marụ how beneficial I did to them. Ọ maka na ọ na-abụ nke ọnwụ na-aba n'aka ndị uwe ojii, anyị ama anụzi, o nwere ka a na-ejekwa kọt, anyị ama anụ ya. Ine n'anya na Kenya ka m nụrụ enwudere onye ori mmụọ ya ọkụ na ndụ. Adam akwadobu jungle justice, mana ine n'ezie ka ife si aga, ịfụ na wickedness na-ehit the roof. Obi ọjọọ kalị, ife ọjọọ kalị. Achọrọ m ka m tụnye ndị gọvanọ South East alụ, biko maka ọ na-abịa ekwucha mgbe ụfọdụ ọ dịka anyị asị ma ife nji na-atụta alụ abụ ma ndị sekuriti unu ma ndị PA ma ndị SA unu mee ka ife ndị a ruo ndị gọvanọs aka. Ofu onye ada amazuchi ife ncha, o nwere onye bụ encyclopedia of knowledge. Ekwesịrị ị na-agbakọ ọkwa ịfụrụ ndị native doctors, witch doctors, ndị pastors, ministry ekwuona m ya si gbakọ ka amalụ ma o nwekwa onye adịrọ registered. Ịfụ na ife ka na-eme. Onye nke Ezeagụ enwude ya na ndị otu ya na ichie milion, ma onye nke na-ele building materials na Aba, onwe onye manụ ife aka ndị a na-eme. Nobody knew. Onwe ndị ka na-emekwa taa, onwe ndị ya eme echi. Anyị ama atọchebe mgbe iko ha juru. Onye nke a kịta gwa ha buru anụ asị na anụ nkịta, anyị ama na anụ mmadụ. How long can we wait? Ndị mmadụ ha na-efu. Ejide mmadụ a na-abụ mmadụ ka anụ, na-egbupasị mmadụ na-ele. Otu enye nne m sọfụ ndị witch doctors na-ego na-agwọrọ ha ọgwụ. Agba afa mmadụ, ụmụ nwaanyị 3, ụmụ nwoke 4. Ife nwanne onye nọọsụ kwuru, ejima ya kwuru. Egosi anyị ndị a. Egosi anyị ama nọọsụ ha. Ọnwụ na EFCC na other security agencies na-arụ ọrụ ha na ndị na-ebe akwụbara aka ọtọ ka edozi obodo. Onye ọ na-efuru 1 million na akaụntụ ya, alụ ka m na-atịrị unu 1 million naira. Ekwesịrị itrace the track record, the antecedent. Kedu business ọ na-eme? Onye nọ into ritualism wee pụtasị gị na ọ na-eme cryptocurrency. Ekwesịrị itrace ka mgbe o bido cryptocurrency, ka business o si na-abata na crypto. Ego ole ka o ji bata na crypto, ka o si transact ya, ka various akaụntụ na-akwụnyere ụgwọ, ka esi eme the supply. If I have spiritual items, maka emere na asị na crypto, asị na real estate. Ogo na real estate ekwesịrị ịma ka client si akwụ ụgwọ, ka ha nwa sie gote ana. Ife ọnwụ na-enwe usoro, eziokwu na-akwụ ọtọ, mana okwu asị na-agba ngọ. Ife mmadụ a na-ebugharị moto, a na-alụsi ụlọ, mana ụlọ business afọrọ anya na-eme. No manufacturing company, nothing, no production, no product, eburo import, eburo wholesale, eburo distributor. Ọ sị gị na influencer ka ọ bụ, si gbakọ ka amarụ ka ndị Facebook na ndị YouTube si akwụnyere ya ụgwọ. Ọ gbanwezie $, ego awụrụzie atụrụ taba nke ụmụazị na-agachazi ego. It's a very clear exercise. In abroad, in Western world, afọ ụdị ego dị aṅa na akaụntụ gị, ọ bụrụ dị mgbe ị ghara ya na public. Mana nke mmadụ ya enwe ego na-eme ya abuse, na-egosi onwe ya na-anya isi, na-azụ oke afa, a na-enye ya title. O ma identify with the politicians. If I can have back your up, look at no son as ondo. Negoro no son as ondo can waste your life here. Go on one baby. No phone on our phone with the four men. Oh, but I'm na kwa no so abero. Be family educated in there. Miss Muko Uchem, oh, but I'm Ekwensu ya kpọcha unu ncha niile ọkwa ifuru unu ọtụtụ aka etere n'ọbara igbu mmadụ enwere ife ọ dị ka ya. Ije na Asian world emere a na-akwụpụ mmadụ isi, anyị fụrụ ndị nke amachicha na-akpọ nwere ebe ha si ekute ume, ha na ebe azọgide ndụ ha wee nwụọ.
mana nke anyị wee nwudere na mmadụ ichie milion na ndị otu agịdo nwere onye mmadụ fim ife na-eme na o nwere ike ejewara abroad na 5 years nata ahawazi afọ ọnụ disguise onwe ha ebe ọ nwere ife ọjọọ erugo this level o ruo nke ịkwọpụ mmadụ isi egosi anyị ya si nata the World Power Authority maka ndị Asia na-egosi nke ha US are at least about 18 states in Nigeria ha so ụmụ ha bịakwana a na-asọzi anyị ka ndị bụ akpụkpa na-asọ anyị ka ndị bụ kịtịkpa egodi ga-esi egbu mmadụ just look at a na-akọ ya onwere ife ọ dị ka ya ụfọdụ nwere political undertone ka e wee indict ya gọvanọ it's horrible ụmụnne m, it's horrible biko achọrọ m ịyọ gọvanọ Soludo biko na other Southeast governors unu ga extra mile ka efishie out ndị ọbụla kwuo dibịa nọ n'ogbe ha expose them ọbụna ije na nke dibịa odoghị anya na ife dibịa na-eme doghị anya si wepụta nọmba ndị sekuriti wepụta nọmba ebe anyị ada report all these people. If we don't stop evil will stop us. Naked society ID and aṅụ n'ọbara innocent nurse yana innocent unborn baby just like that. Nwaanyị dị ime nọkwa na story onye nke eze agụ enye mmadụ na ndụ ọsụgide ude wee nwụrụ ese n'ọbara enwere voice. If you get enwudesi ha now pregnant woman ai Chineke melu mmadụ ebere because this is an ihonyo I think I would if I the mother hamu brother Paul Chibo Kemesian. The best